Ọ bụ ọgbakọ imerime ndị mmadụ ndị eji okwu ha agba izu gbakọrọ iji wee kwanye ugwu. Ha gbakọrọ na mberebe Maazị Augustine Aloekwe na Umuenu Village, Umuawulu, kasị obodo Ọka South. Nke a bụ iji wee kwanye ugwu aja na-ara aja, ntụ na-ara ntụ nye nne nwaanyị nagoro mmụọ bụ Madam Esther Nwuka Aloekwe, bụ onye nke eniri na ngwụcha izu ụka. Ndị bịara akwamozu kọrọ akụkọ n'ụdị dịgasị iche iche. Ha kọrọ na ọ na-ewute ha na Madam Esther bụ onye nwụrụnụ ka ọ gbachara afọ 70, mana ha na-ekene Chineke na obiri ndụ nke kwesịrị ekwesị na nke zuru oke. Ka anyị weta gị akụkọ a site n'aka Emmanuel Okonkwo bụ onye nọ ebe ahụ. N'okwuchukwu ya n'ụka ikwu ozu ahụ, onye ji ọkwa parish priest nke St. John Anglican Church Mbaukwu nke dị n'okpuru kansụl Ọka South bụ Venerable Chukwuma Oranyelu chetara ndị otu Kraịst na ọ nwere ebe ha na-aga ka ndụ a gasịrị, ma rụtụ aka mkpa ọ dị mmadụ niile ịmakụ Jesus Christ maka inweta ezi ndụ nakwazi ihe ọma n'ụwa. Ebe ọ gara n'iru kọwaa ya bụ Madam Esther nagolu mmụọ dịka onye na-atụ egwu Chineke nke ukwuu, onye ndụ ya gosiri ndụ umeala, ndụ udo nakwazi obi ebere nke Jesus Christ wee nye mmadụ niile. N'okwu ya, naanị otu nwoke ya bụ nwaanyị anagolu mmụọ mụtara bụ Maazị Chigoziem Aloekwe kenere nnọọ Chineke maka ezigbo ndụ mmanya biri oge ọ nọ n'ụwa, ma kọwaa ya dịka nwaanyị udo, nwaanyị obiọma na nwaanyị weturu onwe ya n'ala ebe ọ kweziri nkwa ijidesi ihe niile ọ kụziri ya ike, ọkachasị n'ebe o metụtara ijere Chineke nakwazi mmadụ ozi. Aka nke ha, ada nwaanyị ahụ nagoro mmụọ bụ Oriaku Deborah Okoli ya nakwazi nwa ya bụ Oriaku Ọdịnaka Chukwu Aloekwe kọwara nnọọ mma ha ahụ nagolu mmụọ dịka eji amaatụ nwaanyị akwesị Chineke ntụkwasị obi ya nakwazi nne ọra, ma kwe nkwa ikwe ka udo na ịhụnanya nke o tinyere n'etiti ha dịka ezinụlọ bụ ihe ga-aga n'iru. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, onye ji ọkwa Managing Director nakwazi Chief Executive Officer nke Red Pastures Limited ndị na-emepụta Doings Bitters bụkwazi nwa nwanne nwaanyị ahụ nagoro mmụọ bụ ọkaikpe Valentine Mbamalụ, onye kọrọ akụkọ otu o ji wee nwee mmekọrịta ya bụ Madam Aloekwe nagolu mmụọ, ma kwue na ya bụ ọnwụ ọ nwụrụ bụ nnọọ nke metụta ha nke ukwuu, ebe ọ kpere ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Ihe pụrụ iche emere na ya bụ ihe mmemme gụnyere inyi ozu nakwazi mgbalụ site n'aka ndị ọgọ, ndị enyi, ndị na-echere ezinụlọ ahụ echiche ọma, ndị nke Sunrise Ambassadors Club nke onye isi ya bụ Maazị Okechukwu Alade duru ha wee bịa ịkwanyere ya bụ Madam Aloekwe nagolu mmụọ ugwu ikpeazụ site n'Umuawulu nke dị n'okpuru kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.